Ọhaneze na-ege anyị ntị, daalụnụ. Anyị ji ohere anabata unu na ihe omume anyị nke anyị kpọrọ ilu Igbo n'ụbọchị taa. Aha m bụ Maazị Sugarman. Onye mụ na ya nọ dịka anyị si eme ya n'ụbọchị niile bụ Lọlọ m Robota. Lọlọ, ngwa kelee ndị na-ege anyị ntị. Igbo ndị ọma na-ege anyị ntị, daalụnụ. Igbo ndị ọma na-ege anyị ntị, daalụnụ. Unu emeela ndị nọnyere anyị. Taa, ilu anyị na-ewetara unu bụ ilu Igbo nke na-asị: egbe bere, ugo bere, nke si ibe ya ebena, nkwukwa kwaya. Egbe bere, ugo bere, nke si ibe ya ebena, nkwukwa kwaya. Lolo, you try with me. Let's go. Egbe bere, ugo bere, nke si ibe ya ebena, nke si be ya ebena, nkwukwa kwaya. Nkwukwa kwaya. Okay. Kwaya. The translation: let the eagle perch, let the kite straddle. If one does not want the other to perch, may his wing break. That is the translation in English. The meaning of this proverb simply says, live and let's live. Live and let's live. Live and let's live? Yeah, it simply encourages peaceful coexistence of people, no matter their cultural differences, no matter their traditional background, no matter their race, where they come from. This Igbo proverb encourages peaceful coexistence. That's why it says, live and let's live. Yeah, I'm ndị Igbo ji si, egbe bere. Say it again. Egbe bere. Ugo bere. Nke si ibe ya ebena. Nkwukwa kwaya. Wait. Say it again. Egbe bere. No. Okay. Egbe bere. Ugo bere. Ugo bere. Nke si ibe ya ebena. Nkwukwa kwaya. I mere nke ọma. Ndị ọma na-ege anyị ntị na-agbalị anyị nọ n'ụbọchị taa. Biko sonyere anyị, tinyere ya akara ịhụnanya, subscribe to our channel ka anyị hụ unu n'ụbọchị ọzọ. Bye bye. Bye bye. Ka emesịa.